Ụbọchị gara aga anọ m na-ekwu maka ọhachi. Ụfọdụ ndị emechaa bịara m na mbọ sị na ha ga-alaiki ịfụ otu ọha si adị, ọha mmụọ, weda m agbọrọ ya ọhachi ọha anything, ọha mmụọ. Ọ na-abụ ọhachi a na-ejikwa ya esi nri, esi ofe ọha. A na-eji ya esi ofe ọha. Ọwụ osisi mmụọ. Ọ na-ebukwa nnukwu ibu. Ọ na-anọ ọdụ mana ọ dị ebu too much. Ọhachi m egosi unu obere ife ebe a. Ihe a bụ okwu agwụ m. For those who know me far back, unu ga-ama na ebe a ka Ezinwa Anaedo bidoro njem dibịa ya. Ọwa ebe a. Mgbe m bidoro ya, agbabọọdụ fensị a gbasara. Agbabọọdụ fensị a. Ebe a ka m lụrụ agwụ. Ebe a bụ okwu agwụ m. A very highly sacred place. Mana achọrọ m igosi unu. If I hope the camera will be clear enough. Ifuru osisi a, ifuru ihe a. This is ọhachi. Ihe a bụ ọha. Ọha. Ihe a dị ọha na-ekwu maka ya. Ihe a bụ dị ọna nke nnukwu ya ebe nke bụ golden. N'afọ ya, ihe a bụ ọha. There is another one here too. This one here. This is ọha. So that is ọha. Ọ na-afụgo otu akwụkwọ ya na-adị. Ọ na-afụgo otu akwụkwọ ya na-adị. 1, 2, 3, 4, 5, 6, 7. Ọ na-afụgo otu ọ na-adị. So that is ọhachi. Ọ nwere nke dị n'ime our main compound. Nke ahụ ebuona, ukwu ya eburu ibu. So that is ọhachi, otu ọ na-adị. Egosikwana m n'okwu agwụ m tata. Ebe a ka Ezinwa lụrụ. This is my okwu agwụ. It remains. One of gasịrị ogiri ise dị ya. Ma okwu anachi m ụda ebe a. Okwu anachi m ọ nọ hia. Okwu agwụ m ọ nọ hia. Okwu a na ebe ndọbụrụ okwu a na ndị ishia. Ebe a ka ọ dị. Ma anyanwụ na-eze enu ebe a. Ịghọta. Ihe anụnwa abụọ ebe m bidoro njem dibịa m. Ọ nọfọrọ otu oisi niile ndụ na ya ma ogiri isi ma ọha si wee kwụrụsịa n'enu enu. Mana ngwa gị the men ogiri isi nji wee lụọ agwụ ka pekwalụ mpe. Anyway, I will not show you guys the men ogiri isi bụ nke ndị nji wee lụọ agwụ. Ana ọ na-anya ogiri isi niile anọgasị n'enu enu ebe a. Ogiri isi ndị nji lụọ agwụ nya ndị eji wee lụọ agwụ. Alụrụ m agwụ 6 years ago. Mana dị ogiri isi efu ya ngosi ya kịta ọ ka pesịrị mpe gbachaa kịrịkịrị. Here. Mana ndụ others ebuchana. What does that tell you? Even though na anya unu ga-afụkwa ọjị. Ọjị. Ihe a na-abụ ọjị. Kolanut. Ya kolanut nwarụ. Oge ndọrọ mmụọ dị ebe a na. Years, many odugokwa ebe 5 years now. Nekwa nke anụ. Ya kwa another kolanut. Ya bụ ọjị Igbo. Nke efọrọ kịta anụ anọ na 6 years. Ọ na-efọrọ ọha. 6 years wee ka hụ na ọ bụ na ọjị nọgoro 6 years ọ na-amụrụ ka ọ ya ha. So o wee bụrụ ya. I'm proud of who I am. I'm proud of who I am. Ebe 6 years ago agwụ bidoro nyewe nsogbu.
wee kpọọ nna m si ya biko ka ọ haziere m agwụ ma ndị ikwu nne m agwụ alụrụ ebe a agwụ ekwe na-anọ agwụ 4 roots agwụ ihe na-ebe ezumezu agwụ be nna m agwụ ikwu nne m agwụ ikwu nne nna m and agwụ ikwu nne nne m ọwa agwụ n'ebe ezumezu agwụ ebe a ka ha niile bịara that day representative from be nna m from ikwu nne from ikwu nna from ikwu nne nne the 4 of them ebe anụnwa ka ha nọ that day wee gọtụsịara m agwụ wee na-ekwere oyoyo agwụ Ezinwa wee kwụrụ n'ọkụ since that 6 years ago mana Ezinwa arụchakwara agwụ ahụ that 6 years ago ego ehuteghịkwa maka ọnụ ndị ya abụọ nlụla na agwụ ihe nji alụ agwụ asị na agwụ ka ọ ya nlụla na ego ya bịawa upe ana m anụ abịa akụkọ na-egwu na-erụla na-agwụ ego esi elu si n'ala na-abịa Ezinwa arụchala agwụ for about agwụ nlụ 2018 for about 3 years Ezinwa afụrụ ọtụtụ ụlacha Ezinwa ka na-ayọ nne after about 3 years m rụchara agwụ business na-ada arịa arụgokwa ama agwụ ekwe na-anọ. I pity people who think that na ife eji emedo mmụọ bụ ka mmụọ bute ego. I keep saying it. Ụmụ ihe anụ abụcha mistake mụnwa so wee mee. But after making the mistake, I now realize and I started teaching people from my own experience. Na ihe eji emedo mmụọ abụọ ka mmụọ bụ ige ego. Kama nọ ka gị na mmụọ dụgodu na mma. And na gị na mmụọ dị na mma emi na ọ bụrụ guarantee na ọ ya butewe mmụọ adị enye ego. Ekwu ngene mmụọ ọ dị enye ego, agwọ adị enye ego. Chi ga-adị enye ego. Ndị mmiri adị enye ego. Aja na-adị enye ego, ndị ichie adakwa enye ego. Mmụọ na-enye ego. Maka na ego abụrụ product of mmụọ. Ego owu product of mmadụ. Ego ịchọrọ dị n'aka mmadụ, bụrụ n'aka mmụọ. Mgbe m bido wee ghọtawa things, ghọtawa ife bụ agwụ. Baka nọ wee marụ ọ ife na-eme agwụ adị enye ego. It is when you apply agwụ that money will now come. When you apply agwụ is simply those gifts of creativity, vision, skills, and talent. Nọ na agbụrụ gị, nọ na your lineage. When you medo agwụ, it's just like aligning with those talents, those gifts nọ na your lineage. When you align with those gifts, what will now happen? You yourself, those gifts should now start manifesting in you. When you now start applying those gifts, that is where money will now come. Ọ bụrụ na ọ dị agwụ ga-ebinye gị ego, agwụ na-ebinye gị ego, agwụ na-akpụ ego, agwụ nwere machine na-ebi ego. When you apply it, when you understand the principle, yesterday I covered one of the principle of money. Nwanne ịghọta those principles apply ya then mee nke ị ga-eme na mmụọ o wee balance ya inweta ihe ị chọrọ. Ekenekwa m ọnụ Ezinwa Anaedo ka ọ nọ n'afọ na ife dịkwanụ mma asị nka ngosi ụlọ ọhachi ọha mmụọ maka ndị na-ama ha before ụlọ afụgo ya today jikwa na opportunity a wee fụkwa okwu agwụ maka ndị na-afụgo ya for long time. Ma ndị na-afụbọrọ there before self ọ na-afụgo okwu agwụ m today. The other place m na-anọ karịa bụ na agwụ m ka ahụ bụ na agwụ m like office ụlọ ọrụ m mana ebe anụmanụ nọ na Holy of Holies ụkwụ ada abata ka in fact for the past how many years now adịm ekwe ka ụkwụ mmadụ bata here. Only me na-abata here. It is very sacred. Ebe ahụ the powerhouse. Ịghọtago mmadụ adịma ịbịa be m makpọ bata ebe aya n'ọnụ ụlọ ọrụ ọnụ fụ ka ebe niile si wee dị clean,
just the ogris and all that. We have not got some very natural. Very natural. I can name one. So Akajiọfọ no ọrụ. Ewo, I have that fun. So madam who can alone, I think I have to stop here. I have to stop here. So if you still have any question regarding the Ohashi, you ask me on the comment section. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of ordinary omenala Igbo. Ịchọkwa iso line na yasara ka chat am na WhatsApp 08032477868. Daalụ.